gwam gwam ka anyị kpọrọ agụgwa gwam gwam gwam. Ndewonu, abụkwa m onye nkụzi unu, onye nkụzi unu. Ụbọchị taa anyị nwere gwam gwam gwam. Anyị mụrụ gwam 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 n'oge ihe ọmụmụ anyị nke gara aga. Ugbu a anyị na-ewetara ụnụ gwam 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 ndị ọzọ. Gwam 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 ihe sepụrụ nwata n'aka ọkụ nri. Gwam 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 ihe sepụrụ nwata n'aka ọkụ nri. Azịza ya bụ gịnị? Ọkụ, ọkụ. Gwam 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 ihe ji ụkwụ anọ n'ụtụtụ, abụọ n'ehihie, atọ n'anyasị. Gwam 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 ihe ji ụkwụ anọ n'ụtụtụ, abụọ n'ehihie, atọ n'anyasị. Ọ bụ mmadụ, agadi nwoke maọbụ agadi nwanyị. Gwam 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 ihe bụ ewu ọcha a na-egburu ndị ọbịa. Gwam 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 ihe bụ ewu ọcha a na-egburu ndị ọbịa. Unu ma azịza ya? Ụtara, ụtara. Gwam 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 ihe bụ nna ya ukwu ụzọ atọ ọjị. Gwam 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 ihe bụ nna ya ukwu ụzọ atọ ọjị. Unu amarala azịza ya? Mbọ, mbọ. Gwam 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 ihe a nụrụ ka ọ dara mana n'oge ka e gburu ya. Unu amarala azịza ya? Asị m gwam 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 ihe a nụrụ ka ọ dara mana n'oge ka e gburu ya. Azịza ya bụ ike ụkwa, ike ụkwa, ike ụkwa. Gwam gwam ihe ji ikpere jee zuo ubi nna gị. Nke ikpeazụ, gwam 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 ihe ji ikpere jee zuo ubi nna gị. Azịza ya bụ ọgụ, ọgụ, ọgụ eji arụ ọrụ. Gwam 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 achọrọ m ka unu gwa m nke a. Unu wụ ndị fam m, gwa m nke a. Onye ga-agwa m, unu ga-anụkwa ozi m. Gwam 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 osisi ọma m hụrụ n'ụzọ, ejighị m mma m ji egbu ya. Gwam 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 osisi ọma m hụrụ n'ụzọ, ejighị m mma m ji egbu ya. Gwam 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 osisi ọma m hụrụ n'ụzọ, ejighị m mma m ji egbu ya. Gwam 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 osisi ọma m hụrụ n'ụzọ, ejighị m mma m ji egbu ya. Onye ma azịza ya? Ngwa dee ya na comment section. Mana echefukwala ịpịnye aka na like, share, comment ya. Ọ kachasị azịza okwu a, azịza agwụgwa. Deenụ ya na comment section, weterenụ ya ka ọ dịbazienụ.